Hey. Enye maka dị n'afọ onye nwanyị onye kele n'igwe na o sebụrụ ọgbata ọsọ banyere anya aka o sebụrụ ọgbata ọsọ banyere anya aka o itodile gị nna na nwa na mmụọ nsọ etu ọ dị n'izizi na kịta na ebe niile n'ụwa ebe ya Chineke kele n'igwe na Chineke na-ekpesala ọgwụ nna ndị ilo ebula ya beba ndị ilo ebula ya chụba nwa gị nna n'ọlụ m ọgwụ Olisebulu ụwa n'ọlụ m ọgụ a sọ gị ga n'ọlụ m ọgụ a fesi na mmiri fesi na nne fesi na nna fesi na ndị nna nna fesi na mmanwụ nwe na-achụ m Chineke n'ọlụ m ọgụ a ike adịrọ m enwerọ m ike nje ebu agha sọ gị ebunwuru m agha nna n'ọlụ m ọgụ Olisebulu ụwa nna biko gbata m ọsọ enyemaka Rimara Santa Yarbushintaya. Marendere a Santeri Yarbushintaya. Thank you. Onye dị n'anyali jee ugbo anwụ na-enye be anyali nsogbu n'anya anwụ mụba anyali egbube mma mpụ onye dị n'anyali jee ugbo anwụ na-enye be anyali nsogbu n'anya anwụ mụba anyali egbube mma mpụ onye ju ogwu ọṅụrụ udo onye ju ogwu ọṅụrụ udo onye jụrụ ogwu udo ka ọ ga-aṅụ ọkọchị abambi adọkwa m abambi akwụkwọ m ka m bịa kene gị n'ihe nkụzi na-ebunye ezinụlọ m elu ọkụ unu gụnyelụ nna m agbala nze n'aka nke ọnwa gụnyekwara ọkụ unu gụnyelụ agbala nze nna m n'aka o wee nọlụ wee ya wee ọkụ eregburu ya o wee gụnyekwa m ọkụ ahụ otu akụrụ ji wee gụnye ndị nna m ọkụ a wee sị na ọgbọlọ anyị ga na-aga n'iru na-emesi ibe ike na-ahụ eze mmụọ ọ dịkwa m obi mma wee na-eke nnụnụ wee were ụgbọ aja wee bịa ka m si abịa maka na nke unu meelụ mee amagwụ ka m na-esi wee kọwa makwuo na nke unu ga-eme n'ihu kalị wee were aja wee zuru unu wee lie aja unu lie aja na unu lie aja na ọ dị n'oge obi mma nke nwega na-eme ka m si eme lie na aja adịghịkwa m ọzọ unu were aja lie Abambi. Daalụ, ekene m unu. Otu ndị wee were aja ndị n'ọkụ ekene m unu. Ka nnabazia ama na nkunu ya eme n'iru kacha.
Umoma. Onne, otajili Jesu. Nando ebe. Kebu mwa chana jazi tata. Actually jefu mama ifunaya. Ewo. But mama sifele tu. Ne, Father. So maya dribwa. Ifechukwu nesile mbo madanya we mem kambulu ne Father n'obodo anu. Nke izizi. Una afro na Nwakeze. Maka afa unu tulum. Ne, Father. Ancholu na ebele egu ngeji na agchali felacha. Maka ndi ngenye eriki ma na agafa na etu mu afa. Mu aka fe erika. Ne. Dalu. Nani mu wenka. So gi wen nnem. Ime na school gozie gi. Ne, Father. Oh mu anya dribwa. Idire abo. Sibe mi ike. Tukwu agozigo gi. Nani gi no. Ne, Father. So mu aka chukwu bluzo kwa alunya uzo Nweje ndi ozo na-abia. Godin oh. Fadema. Kedu kwa ya ga-akpọ ụdị nlọnka? Father Peter. Nke bụ eziokwu bụ na erinne na nna m je mụọ m wee togidere ụdị a. Afụnụbeghị m ụdị nlọdụ ụdị a. Afụnụbeghị m. Ịmara nnọfụ na-eche na-agbakọ na-ewepụ ka nghọta n'isi nlọnka gwụrụ m aghọta. Kedu nke bụ na mmụọ na-achụ ọsọ efu nna gị wele ube wele oji mapụọ gị afọ nlọnka agbakwa ọkpọrọkpọ. Fadema edefu ashọ na ihe niile dị mma n'ụlọ. Amara m the last time iji efu ndị bụ mụ na afọ ama m nna ọ nọ n'mkpọ gbọfa ife niile dị mma. Ife mmadụ bụ na ekwensu na-agba mgba. Ihe mere bụ na anyị ga-etinye na novena mas. Anyị ga-ewere ihe niile rafere n'aka di nwe anyị bụ Jesu Kristi site na enyemaka na anyị dị asọ bụ Virgin Maria. Ọ bụrụ na o si na aka ekwensu bụ nọ mmadụ, ihe niile dịzi Chukwu n'aka. Enugo? Ka onye nwere ido masị n'otu ọgwụgwọ. Namo. Ne Father Choy. Amu, adro me boa. Ifa ka nna chi n'aka enu. Anyị na-apụta ndị mmadụ na-akpọ nne Father ọ ya na-ekwu. Na mgbada ebe eli. Oh, unu abịa nụ ancha ọlụ na ego. O jula ka m. Ne, 1000. Ne Father. Ana m ekwa ndị ọzọ 500 mana enye m 1000. Nwa m nke one. Unu ruo n'ogbe unu agwafa na nne Father nọ n'ụzọ taa. Na nnu m eke amala. Na-eke ego, na-eke ngozi dịka nne Father. Ngwanụ o. Jenu na-ekwafa, na-etunu m ya. Mụ adọrọ m ebu. Inazi angu mmanya. Mmanya wujikwa alụrụ. Mmanya na-enye gị ịṅụọ ị na-aṅụbu karịa m ka ị na-azị agụ. Nọla n'ebe a. Asị gị nọ ipu ebe a ihe zapata n'ụna. Nọla n'ebe a. Nọla n'ebe a. Ị chọrọ ịma ihe m ga-eme? Gị nwa. Agwakọ m gị
Obotia ni na rando ndi ngwa ya kita. Achoro ti bi eno kata pe kwa ki igafelo nzu ebe asiri na aba. Maka gini. Achoro si bia. Ko ina aju maka gini. Ina aju. Awo, na ko na ta Mmanu. Nani? Ijo mo ti o. Etele Mmanu. Etele amu nunu. Mo wo se ke talo mu. Mu wa ki na ku na enta ti lo se te ni Mmanu. Aro adro. Na bi ko Mmanu ma ta. Awo no ma. O de ga du. Na bi ko. Na bi ko. Na bi ko no. Mete mo ki ke talo mu. Etele mo se ke talo mu nu. Mmanu ke talo mu. No, nana mo ina mo ka ja bo ene onu ka de bu ko wo se. Etele ke Mmanu. Jima. Obinna ya ọ dị ka m bụrụzi agụ ma mechabago n'eziokwu. Nne m nido nke bụ eziokwu bụ na ị ga-achụrụ ya ọsọ na ije ụwa bụkwa na okwute onye okwute ibe ya. Agbata na nnọọ onwe ga-afụ na mgbe adịghị anyị ga-agụsịkwa dịka ibe gị si wee gosi. Mmechenwu dịka mmesịa eziokwu. Obinna, ihe nsikwana gị da idechagoro m ya. Ana m jụ na mama ndị ya ọ kwetere gị na mmedi ya na ụdị ya m kwetere gị mmedi ya. Obinna biko agharị bụkwa na m. Kezi ka mmesi ọkwa gị sọ gị ka m nwekwa. Ọkwa mmụọ si gị na mmedi ya. Mmedi ebe a bụ na ndị si enweta mgbe na-adịghị anya mma enye gị ya. Ka m kwekwa o, ka m were egwu. Mma bịa ka m gbagobe o na mana mme fada. Onye ra anya n'ụlọ otu ọbụla ọ fụzi m ụdị ya ka ife ọ na-emebi ma ike okwu ya dụrụ m ka m bịa ka nna ba ọ ya adụ mgbe ọzọ. Obinna nọ tukwuo ọnụnụ. Na-emezi gịnị? Ife iji maka ya wee kpọ okwu ya anya akpachagbu ya ka m gbagobe o. Nne biko ego a m gwalụ gị okwu ya mma chọkwa na ọ bụ na ọ dị ka inye m ya tupu izu ụka a na-agwụ ka m were wee gboo ya bụ mkpa m chọrọ iji wee gboo. Aka m enyegokwa ya ego a. Aka m enyego ya ego mana nsogbu nna enwe bụkwanụ nwanne ya nwoke. Fada si na ọ ga-ezi m ozi. Akpọrọ m ya na fonu ya ọza m sị na ya ga-akpọchi ya mazụ mana ọ kpọchiere m azụ. Ma ị na-akpọgo nọmba ka ị malụ ife me na ọkọrọ wa kpọchi ya. Akwọ m ya mkpọgo nne ya nọ na wele fonu ikpọ ya ka amalụ nke na-emenụ. One why, Father. Akwụkwọ na-adị. Biko Father, biko nyere m aka. Akwụkwọ na-adọ ya na-ebuli ya jebe ụlọ ọgwụ ebe a bụ ụlọ ụka ọ bụrụ na ụlọ ọgwụ. Mọ dị ya. Ekwensu. Kere ihe nwatakịrị a mere gị na-enyere ya nso. Kere ihe na-edistọb life ya. Ana m eji ikikere enyere m ka ụkọchukwu ya na enyemaka nna anyị dị asọ bụ Virgin Mary wee na-asị ka ịrapụ nwatakịrị aka ka o nwere onwe ya. Ana m asị gị ịrapụ nwatakịrị aka ka o nwere onwe ya. Ọ na-akụkwa akụ. Ọ na-akọwa na ọkọrọ waza. Ma onye ọzọ nọ. Ọ zara ya. Mana anyị ga-enwe ndidi mgbede. N'aha Jesu Kristi bụ eze anyị. Kụnyiti ya na o nwere onwe.
onye nwaanyị nwere gị ọnọdụ na ndụ ya ọ gaghị ayazi ya ọzọ kpọ n'anya ụlọ ka inye ya nri Katago m ike m ji akpọ agwụnụ m mana ama m na ọ ga-akpọchi ọ batara n'afọ na ya kpọrọ ọ ga-akpọ ike ọ bụ na ọ na-emele ekpele ma ọ bụ na o nwere ndị nya na ya nọ ibe ọ sọrọ si gwuo onye ala o nwere ka agwọ onye ntamuchi ya otu ọbụla ọzọ gị gwuo onye ala ọ ya na-atamụ atamụ adara akwọ ntamụ agwago m unu rapụ nwa efulefu a nwa nnalụ n'iyi achọrọ ịbala onwe ya ụlọ nwa rapụlụ omenala nna ya omenala amụnyere ya n'ime ya wee sị na iso ụzọ ndị ọcha ndị ala na ọhụghị iso agwago m na m achọrọzi na-anụ akụkọ nwa anụ na ekwugo m ekwukwasị ya anụ m aya unu ya ọwụlụ biko nwatakwa m si nke na ịchazị nwa ọ bụ na nwatakịrị m bụrụ onwe ite naanị chi ya mụpụta bụ nwa m chukwutere mmanụ na esi na ịchọrọzi ya mụ bụ nne ya achọrọ m ya kedụkwa n'ihe ị na-egbula oge ebe m achọrọ ya gị nwa wee chọọ ya enwere n'ụzọ bụrụ ihe emewe ịpakọlụ ngwongwo gị niile su ya sowu ya uju asị gị sowu ya ike akwụkwụgo m sobe nwa gị iji ya ime egwu na biko kwa ọnwa m nke kwelụ m nkwa moto si na mụ bụ nne fada ga-anya moto ka ị na-ekwu maka ya ka nwa m ọzọ ọ bụrụ maka ịma nwa m fada bunatalụ moto o bunatago mụ bụ nne ahịago n'Enugu chere obele uche obele echiche ohi nwelụ ihe ka gị mkpagara nwa gị na-ebunata gị moto nyewe ihe ka gị mgbe ihe ji wee mebie ihe niile dowelu ma ndị nna nna mmanye niile maka moto ilotozi ya na onye na-eme omenala na-eruwekwu aka ọdọ na-eme omenala na ọ chọgịrị ịgba ụgbọelu na ọ ya bụ ụgbọelu o nwere ụdị ihe ọ chọrọ m ihe nweta ya ị na-ekwu maka moto na-eme anya ka m gwa gị uju na-eme anya ka m gwa gị a na-akụrụ nwata egwu zurugere ọ na-agba egwu zurugere ekwu egwu ụmụ mmụọ ọ bụ egwu ụmụ mmụọ ịfụrụ mmiri na-ezu ihe a mmiri na-ezu ihe a onye ọ ga-ama onye mmiri a na-ezoghị ama ọ ya akwa adịla ya mma akwa mmiri na-ezu ihe a na gị ị nọrọ n'anụ enu ị nọrọ n'anụ ana ọ bụrụ nkata ka ị nwa akpa ebe ị na-anọ ebe a na-akụghịli akụghịli mana ọ ya efo gị n'anya Obinna je sọrọ makwa ọchọ je sọrọ makwa akwụkwọ bụ gị sọrọ Uju mmiri na-elu ihe a mmiri na-elu ihe a asị gị na mmiri anwa gị onwe gị sịrị bụ mmiri ọnwa gị Ndidi, nke na ọbịa ka ihe na-esogbu udo ọ dịkwa isi na udo dị Ndidi maka na otego aka nkwa ebe a na-eme gị mana ị mara na nkwa ebe a Ndidi si na onwere ihe na-eme gị iwe nọ ebe a ka nwaanyị di ya nwụrụ Ndidi akwago akpọpụta akwa ya asa akwa ịsara efere nọ n'ime ụlọ onwere nke ịsara asa mmiri adịrọ n'ụlọ ị nọ ebe a Ndidi ọkwa nweba nsogbu adịrọ
I gosiri m obi ebere mgbe m na-adịghị ike. I gosiri m obi ebere mgbe m na-adịghị ike. Mgbe m nọ n'olu n'ọnwa. Obinna. N'ọkwado obiọma. Kekunume. Nenu m adị m mma. Bịa nke bịara ba udo dịkwa. Oyi na-asa akwa nwa ka anyị nyere gị aka ịsapụ ya ọsọ. Nyere m gịnị? Mba. Ị na-anya fọ n'akwa na-asa obe akwa onye nwe ụlọ. O wee pụta ebe afụgo n'akwa. Obodo ewe n'ọnụ gịnị ya. Nke ịchọ mbịa taa udo dịkwa. Mba, ezigbo udo dị. Onye Obinna, nwekwa ihe m si na-agwa gị. Iwe wekwala gị o. Nsogbu ngwa na-ekwu na anụmanụ. Ịmakwana na ezigbo mma, ịma mma nwoke nke ukwuu. Eziokwu. Ụmụ nwaanyị ọbụla dị n'obodo a na-echere gị anya. Ma onye nwaanyị ndidi. Eziokwu. Ọma ike nwaanyị. Ị na-ekwuzi ka maazị ihe a na-arụ, Bịa maka efe ị na-aghọtara m efe ị na-ekwu. Si na gị mbe. Asị m gị na ịma mma. Ya ụmụ nwaanyị ọbụla nọ n'obodo onye ọbụla na-agbagharị kpụkpụrụ na-achụ gị ka ebe izuzu na-achụ ozu nwụrụ anwụ. Lepụkwa ha anya ha niile bụcha. Ọnwa gị kebe eziokwu ọkwa ime ọyị nwaanyị ndidi. Nwata bụ sọ mma. So ezigbo agwa. Achọrọ m ka gị na ka ọ dabara gị na ịmago ihe dị na nwunye a ka ọ dabara unu lebara nne anya nwoke ọma biko. Nsogbu adịrọ anụgo m ife ikwu. Kedu maka mama gị? Ha dị nnọọ mma, nne m na nna m na ya. Ọkwọ na ya? Ndị be unu kwa. Fana ya, fana fon n'ime. Tony, jee kwọnụ gị ka ibe. Fada, ọ dị mma. Since anyị bịasị n'ezinụlọ anyị, ife dị iche dị. Anyị wee bido na-abụ aka ọlụ Chineke. Otito dịrị nnọọ Chukwu. Otito dịrị Chukwu. Kene m di nwe anyị bụ Jesu Kristi. Kene m ya nnọọ ọfụma. Onye ka m ji wee sị ka m bịa ka m kene gị. Imela ọfụma Tony. Imela nnọọ ọfụma. Daalụ Fada. Imela ọfụma. Ihe mefu nọ mbịakwa kpọnye fụ unu. Daalụ Fada. Daalụ Fada. Ilu ikene si alụ mfa. Daalụ Fada. Ilu ekene. Enyemaka anyị dị n'aha onye nwaanyị. Onye nwaanyị nọ ya lụgị. Ka Chukwu jikere na-egozie gị na-echekwaba gị n'afọ nna na nwa na mmụọ nsọ. Thank you, Father. Obinna, ọ ka mma n'ihe mụ na gị kwutere maka ihe ndidi m gwara gị. Kedu ife ị chọrọ egwu ya? Kedu ife ị chọrọ ka m gwa gị ka egwu ya? Mana ka m jụọ gị, kedu mgbe ndidi ji wee gị bụ obiọma n'ọlụ ka ị bụrụ onye nkwuwa okwu ya nye o chezie echiche ngị nwee ekwupụ maka na ndidi mmadụ dara ogbi. Obinna hapụ ya anyị na-akọ amakwana m gọfụ mụ ama m gị nnọọ mara oge ala biko gwa m ikwere ka ikwe ka ogologo okwu adọ ọnụ ka mgbede anụgo m ife mezinu bụ na ọ bụ na mfụzi ya ọkwụ gị nwaanyị bụ ndidi o wee kwu nwee efere na ekwuru ama m ife mmasị maka ama m na okwu ọbụla mmadụ kwuru nwere ọsịsa ọgwụsị ife iji n'aka wee ọgwụgwọ ihe ọzọ ngwan ka ọ dị onwe okwe n'ihe mmadụ ama mfu kụchara n'aka na ọkpa bebe mmadụ na-akụ ogologo akụ amụkwụ na onwere nọrọ ife okwu iri nne nwaanyị ajụjụ kpọrọ ya bata obodo a si ọsụnọ mba anọ ka ọgụnụ ife nwatakịrị na-alụ ọbụ osi ebe opiba ebe a o were isi n'isi ọtaka ọnụ o were isi okeke na oke afọ ọmaka onye ọnụ ọ na-afịa afịa na-azụ azụ o wee bụrụ wee petakwuo ebe ka ọ lapụta m melenụ gaba ị gosiri m obi ebere mgbe m na-adịghị ike ị gosiri m obi ebere mgbe m na-adịghị ike sọ gị bụ onye nwere Chineke na-lekwa nwa gị Chineke ekwela ka ụwa merie m naanị gị bụ onye nwere
ụzụkpụrụ ndụ m lekwa nwa gị. Chineke ekwela ka ụwa merie m. Cheta na onye ọmụma nke ụwa ka na-amarịrị. Chukwu meriri ọnwụ na-ekwensu bịa. Cheta na onye ọmụma nke ụwa ka na-amarịrị. Chukwu meriri ọnwụ na-ekwensu bịa. Anyị nọ n'agha n'elu ụwa Chineke. Biko ekwela ka ụwa merie m. Sọ gị bụ onye nwere. Chineke na-lekwa nwa gị. Chineke ekwela ka ụwa merie m. Naanị gị bụ onye nwere. Ụzụkpụrụ ndụ m lekwa nwa gị. Chineke ekwela ka ụwa merie m. Agbakwutere m gị Chineke. Agbakwutere m gị onye nwe m. Ọ dịghị chi ọzọ m nwere. O chi m arapụkwala m. Agbakwutere m gị chi dị ndụ. Agbakwutere m gị aka na-ebu agha. Ọ dịghị chi ọzọ m nwere. O chi m arapụkwala m. Yo metụ m n'obi fo. Ọ na-adị nke onwe ihe m ga-eme ka nyele aka. Ọ na-adị nka ka mmetụ ya aka n'isi. O nweta onwe ya. Maka abịafọ asị na Father Emma. Ndị fada niile na Father Emma na ọ na-agwọ ya na ọ na-afụ ụzọ. Mụ ha kpọrọ n'isi. Kpọrọ m isi. Ọrụ ụdị mmanụ a eji chi ya ụkọchukwu ka etekwu metere m ude akụ amarụ na-etego ude akụ. Abịa sị na Father Emma na nke nwa nọ n'Enugu na-afọ na nke nwa ọkụ na-elele fada na ha ncha niile na-afụcha ụzọ na-ekpe ekpele. Mụnwa na onwe m ọ mmanụ ete ha ka ete m so ọ na-adị mfụ ka m metụ onye ala aka o nweta onwe ya. Amarụ m ihe iche. Ihe mere na Father okwu ga-amaka ofu ọkpụkpọ ka a kpọrọ anyị ncha. Ofu otite mmanụ ka etela anyị ncha. Ha mmanụ maka amarụ m na-etego ude akụ maka ihe ete mba ezigbo mmanụ.
mana ịbịa n'ime mmụọ ifu na otite mmanụ aha na onyinye amara dị iche iche ekele ọlụ eke ọkpụkpọ oku dị iche iche. Father Jude ahụ m ebe ị na-eje ndị oyibo sokwa there is no harm in trial. Ka anyị nwa kene nwee faith ka ụkọchukwu echi n'usoro nke Melchizedek. ihe a bụkwa na agha nke bịa kene nna ọkwanụ mmụọ Holy Spirit na-edu Afanna enyemaka dị n'aha Onyenwe anyị onye kere eluigwe na ala. Jehova ịdị ebube n'ebe nọ. Jehova ịdị ebube. Jehova ịdị ebube n'ebe nọ. Jehova ịdị ebube n'eluigwe. Ịbụ eze n'elu ụwa. Ị na-achị n'ala mmụọ. Ịbụ dike n'agha. Jehova ịdị ebube. Diwe na Jesu Kristi Chineke nke igwe Chukwu nna ọkaka na-ekpesiala ọgụ nwanne otu onye dike na dimkpa ọgbara nkịta okwu juru n'ọnụ ya. Nna ekele ka anyị na-enye gị n'ụbọchị nke taa maka odudu nke Chukwu mmụọ nsọ. Nna site n'ikikere i nyere anyị ka ndị ụkọchukwu Chineke gbadata n'oge ugbu a lekere nwa gị nwoke spirit of madness na torment Chineke isikwa na anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ na anyị ga-achọta, anyị kụọ aka na a ga-emeghela anyị. Gbadata n'oge ugbu a Chineke ka that spirit of madness na-eme ya rapịa n'aha Jesus Christ bụ onye nwe anyị. I cast you in the name of Jesus Christ, in the mighty name of Jesus Christ. I cast Yaba. Carnival shit. Again. Can you rap on him? Weba kerebo. Asabiri moment. Onye nwanyị. Anọtụrụ ngo. Gosi ike ike. Anọtụrụ mezi saga. Ana m asị ka ike bata. Ayọ ngụ n'afa ihe ị na-ekperu. Onye nwanyị. Iji okwu eri acha. Charụ mmezi. Ana m asị na na mbụ. Ana m eji ike nyere m dịka ụkọchukwu wee na-asị gị nwere onwe gị n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Onye nwe ya emewe onwe ya asị gị nwere onwe gị nwere onwe gị. Ọkụ baba ọkụ baba ọkụ baba onye ilo ọsịbị ya na ọkụ gị.
We must send the Bosita. I want to make it general. When I see Goku Babaki, now get that Gomara and the monster. Goku Babaki. Oh, no, no, one here may hold. No, the people on our water. Where you again, Father. Fadima, kedu? What do you want to do? Kevin, remember? It's Pedro Jesu, Father. Kedu so da juju bon? Ke maro Linda. Linda bu onye sindi Mary League. Bu ko onye sindi altar gave. California remember? Onye kwesịrị neba. Kedu ihe na-ekwuzi ekwu? Onye fule ya. Bu mmụọ mmiri. Mmụọ mmiri edutere na parish ya ka ọ gbuo ma na ụmụ okorobịa n'iyi. Fadima. Kedu ka isi kwudo okwu? Kedu ka isi wele ọnụ ekwu okwu ọjọọ banyere ezigbo nwata nwaanyị na-agba mbọ n'ọnụ ka onye ọbụla ma. Onwe na-amarọ Linda. Chineke bi n'igwe. Eze na-agbasara ọgụ. Nna gosi onwe gị ka ụwa mara na ọ bụ gị bụ chi. Chineke ji ọkụ eli aja. Gosi onwe gị. Igosigo onwe gị. Ajụ gị si onye kebo. Ha? Kedu onye bi na Manwe keya bo shante ya ba. Remare bo sandere bo. Remaribonde ya bo sandere bo bo bo. Chineke gosi onwe gị. Nna gosi onwe gị. Chineke ji ọkụ eli aja. Gbaba ọgụ. Ọkụ gbaba gị. Ebe ọ bụ na ị nọ. Asị nke ọkụ gbaba gị. Jesus, blood of Jesus. Hey. Jesus. Mare kerebo senteriabo. We maribo senderbo. Mari seriabo sindayaba. Mare kerebo. In the name of Jesus. Allah see the soul. Onye nwanyị gosiwa onwe ya. Onye nwanyị gosiwa gị onwe ya. Rabo senderbo. Wimarebo senderbo senderbo. Ramarebo. Sayerbo senderbo. Ramarebo ninja. Sayerbo senderbo. Chineke gosi onwe gị. Manine manane. Sayerbo senderbo. Rabo senderbo. Onye nwanyị emewo ya. Ọ ga-ekwe m daa. Ọ ga-ekwe m daa. Ebe m gbabara n'ọba gị ya. Ọ ga-ekwe m daa. Onye nwanyị nwere gị ochie. Nna na-arụ ka isi mere onwe gị. Ka ụwa niile mara na ọ bụ gị bụ chi. Nna daalụ. A sị na mgbe ọbụla a gbara gị ikpere niile ga-egbu n'ala. N'ọnụ niile ga-ekwupụta na ọ bụ gị bụ chi. Ị nwere gị onwe gị. Ị nwere gị onwe gị. Ihe nke a jọkarịrị udene na njọ sigbo nke bụ n'isi. Mwa ma okwu ma aka m niile kụjichara akụji. Afụnụrụ m ụdị ha.
Father Peter, anyị nwere ọtụtụ ọlụ elu n'ụzọ Chineke. Maka na ndị mmadụ na parish anya, ọtụtụ ndị mmadụ nọ na agbamafa mara na fa nọ na. Ị na-akọzili m akọ, ọkwa nọ na-eme. Ịmakwa ụdị akpata oyi wụrụ m ka m fụrụ ihe nka. Akpata oyi ka na-awụ m ka mụ na gị na-ekwu okwu. Ịmakwa Linda bụ nnọọ ezigbo nwata nwaanyị anyị ma ọfụma na parish a na-agba mbọ na-efe Chukwu mgbe ọ bụla ịfụ ya ọ chere chaplet ọtụtụ Baịbụl. Ọ nọkwu na altar kiosk. Ọ na-abụ ọ nọ ọgụrụgụrụ ọbịa ndokwa ya ndụmọdụ ọ gaba amanna ekwensu kele abụ. Amwa. Obinna. No. Keke me. Man ke bia udari kwa. Ifa isi ka ndele ka nwetale. Dalu. Imesi deye. Efuka me mandi. Edekwa me ya. Okwa dị mma. Mmesa mmadụ ngwa ya ngama. Nsogbu adịrọ. Bata n'ime. Mgbe esogbu n'onwe ya. Ana m eje na be mama Nkechi ka nzie news. Na bata obugodo mmiri ọṅụ nwa nnụm. Mgbe esogbu n'onwe ya kama mgbe ọzọ. Ngwanụ. Anyị ga-afụ ụgwọ ọzọ. Imezikwana n'okwu onye na-enweghị. Imezina ka onye na-enweghị. Okwukwe na-enwere ezi ọrụ enwerekwa n'isi. Lotekwa na akwụkwọ nsọ kwuru na onye ọbụla nwere okwukwe dị ka ụzọ ya nke ama wepụ na tere. Nwee okwukwe budosi ike na-ekpesi ekpere ike. Ekpere amaka. Ekpere amaka ọ nwere ihe dị ka ekpere. Na-ekpesi ekpere ike ịfụ na ọnwụnwa ọbụla bịa. Gị na-esi n'ọnụ. Ihe mere bụ na mbịafụ ka m kwadobe ka mmalụ ụbọchị m ga-abịa kene ọrụ ezinụlọ. Na-agwa gị nnọdụ ka m n'ọfụ ka m planụ gwazie gị mgbe m ga-abịa bịa.
Nna, abụ nwa m. Anaghịzi m ọnụ yi. Isi nebatago. Nye ilu gobe anyị. O Jehova ekene dele. Anọkwa m enwere ebe m na-eje. Esisigokwu m nni dị. Maka nne na-efe ntị ya n'ọkụ. Ngwa jee nụ ka ịbata. Mgbe nwere ebe njekọ. M ga-eche ịbata onwa m. Nne m o nwebere ife kele mebi emebi mgbe niile ana m enye otito aha onye nwe anyị n'ụdị ife ọ na-eme n'isi m mana ofu nsogbu m na-enwe bụ nla ngwala unu maka ya abụ nlọ na-enye m nsogbu rinne ịnọ na nlọ mmanwụ a na-achụ m ọsọ ama m na ike ekwensu adawo mba na onye nwe anyị enwerego mmeri a na-ekpegokwu m ekpele gbasara ya nwa m okwu nlọ ya agbagwojukwanụ m anya rinne maka na ilogo m ya loo ya o kwere m ngwọta maka na ife ya bụlọ na-akụwa bụ na enwe mbukọ ife na ọchịchị nke onye ọbụla makwa na ife fịala arụ ka ọ bụ na ọ dịrọ mfe ka otu ife na ọchịchị ga-esi wee mekọ ọnụ ọ ma ekwe wee mee ya gbagwojuo m anya rinne mama ọ bụkwa so uche m ifuru okwu a ka ekpu onye akwa o nwere ife mfu n'okwu a ọlọ nkịtị ka ọ bụ onye adịghị alọ nlọ ofu ife doro m anya bụ na onwere mgbe Ikechukwu na ekwensu ga-apụtazi n'ọgbọ ka Ikechukwu wee gbanaga ekwensu ga-ewere ikpe na-abụ tụọ na ana m o nwere okwu ọzọ dị mkpa anya na-etinye ọnụ bụ nlọ nkịtị ka anyị rapụ nwere ife mfu na ya okwu unu mara mma nna anyị nnọọ papa nnọọ ife nna ya unu bụkwa na-etinye m n'ekpele ahịa a na-anọ abụrụkwa n'ahịa ọgwụ na mma ọ bụ ahịa ekpele ma ndị ajọ mma etinyere gị aka mana aka ya ebibe na ekwule ka ọ ga-adị nwa m a sịkwanụ ka anyị kpalịa nkata dịka di na nwunye osisi ga-amị mkpụrụ ọma osisi ga-amị ezigbo mkpụrụ enwere ihe ga-eme ka ọ damị na ezigbo mkpụrụ so otu ihe ga-eme ya ka ọ damị na ezigbo mkpụrụ unu egbuturu ya mgbe oge elube ọsọsọ ya ife na-eme ka ịghọta bụ na nwa ya nwoke bụ Fada bụ Emmanuel na-enwebela nsọ nke kwesịrị na anyị ga-etinye ọnụ dịka ezinụlọ ife okenye na ana wee vụ na ana nwatakịrị ligo enu ka enu o kwere ka ọfụ ya ọma mfụ ya otu a ka ndị ichie beli ya ka ọ dị nna anyị ọkwefu na okenye adanụkwa n'ụlọ ewu anwụọ n'ọgbụlị nwoke na-ejikwa aka ya emebi ezinụlọ ọ kara ofu mma
na iwepụtala obi wee ghọta ije nwa na ọlụ ọ na-alụlụ Chukwu were ugwu kwanyere ya na ya bụ nkweta o kwetalụ ịlụlụ Chukwu ọrụ ọ ga-enyekwa n'akarị nne ma ọ bụ na ịghọta nwa otu a nyelukwu anyị aka ka ezinụlọ imeji aka imebi ọmalịcha ezinụlọ Chukwu nyere enye nna anyị nna anyị biko nụnụnụ gwara ka anyị dozie n'ubeghị nụnụ dozie ebe iko ya le ya sam nnefe abụghị na nwa ebe ka ije kọzikwa mụ na anyị na-akpa nkata kịta Chineke nna Father, ndị na-ekwu dị mma mana ọ bụ so uche m aka m asị ka anyị nwee ndidi ka m wee fesịa ana nna m bụ youth service o nwere kọrị na mmadụ nọsara arọ ịnọ na mahadum rapụzịa asambodo ịsa ife a na nne ya nụ wee pụwa so usu uche m aka m asị ka anyị nwekwuo ndidi ikpebizie n'obi gị ọ bụ na iji obodo oyibo ma ọ ịchọrọ ụdị avị ọbụla ị chọrọ ịzụ n'obodo ime ka mmalụ mana ọ bụ na ndị nke anwa adịrị okwu gị mma na ịlụ ọlụ oyibo ikwuo na ndị na-ekwu vancha dịsị mma ma kwugoro n'obodo oyibo nwa ka m eje mma efesi ana nna m jide nya ba asambodo NYSC ewe m dobi ya m were gworo eje obodo oyibo o nwere ike ilu ebe ọ nyere m aka ọ bụ na-abịa ka mma azụ m were edobe m n'ime ụlọ soro ibe mgbawa mbọ m obodo adịrọ mma ekatazie nwe ka egwu si gagharịa ọ bụrụ ọrụ oyibo owubere eje m weta asambodo m tichee nye etu m tinye taịm anyị alụba ọrụ oyibo ibe ikwuru bụ nnokwu okwu dị n'okwu ga-abụ so ibe ya mee bụ na ihe tinye n'ekpele ekpele karịchara ibe niile a sị oji Chukwu ji ibe itinye ya n'ekpele ụdị ọ kụzielu gị ozi ihe sikiri ike emena mistake anyị ebe ka ije n'ime ka m bute gị nle ebe a ka ije n'ime ka m kpelu ma anyị ekpele ife ọnwụ hapụrụ nni dị na ụlọ nnukwu ụbọchị agwa agụghị ụzọ agụghị ọnụ ndị chi anyị ndị nna nna anyị nwere nke anyị ga-eme awụrọ ọgwụ unu du anyị eje anyị ya na-ebunye unu ukpe ekele maka na anyị larụ n'udo tete n'udo nwere ndị na-alarụ ma ha etete na ọgwụ unu na-eme ya mgbe na-ekene unu si ka m tụọlụ unu mmanya na-asụkwa unu duwe anyị gbuo n'iru mma igbuo n'azụ mma igbuo n'akụkụ mma igbuo n'elu mma anyị adị ka echi maka na echi anara akọ n'igwe mgbe si eke orie afọ nkwọ anyị na-adịla anyị na mma ihe onye kwuru mụ na-eme mma na-eme ya na-agwọ ndị mmadụ arụ na-adị ndị mmadụ ihe a na-aga ọfụma ọ ka dị isi ebuo agbala nze nna m ekene gị ọfụ ịnọnye m n'aka ọfụ inyelụ mụ ọfụ ịrapụlụ mụ onwe ka ejikwa m ya aga ọkụ ịrụnye m n'aka na-akwa arụgbu m agbala nze nna m ekene gị ajọ nnụnụ a na-ebe ajọ nnụnụ a na-ebe ajọ nnụnụ a na-ebe nwokorobịa ajọ nnụnụ a na-ebe Chukwu ahịhịa ka ọ wee meghela anyị ọnụ ụzọ nke n'igwe ajọ nnụnụ a na-ebe nwokorobịa ajọ nnụnụ a na-ebe ọnụ ụzọ nke n'igwe nna anyị ụtụtụ ọma welụkwa gị azị m ụtụtụ ọma ọchịchị ọnụ ị na-ayị ala kedu ihe bụ na ọdọgwu dị ka m ga na-agụ egwu nji eme odogwu egwu nji eti mmọnwụ ịpụtakwuru n'elu m ị na-agụ Maria dị asọ na-ekwu nke m ị na-ekwu Maria dị asọ onye na-emebili m egwu na-agụ na-eme aka ngwa gị agwa efu mụ na achọzikwuru m ịnụ egwu ahụ ịnọkara tụkwara nke ukpere kwuo n'ugwu egwu ahụ
ebe ịchọchi na egwu omenala na-agụ ịgụsịkwana ya ịnụrụ ya na-agwa gị ka Virgin Maria nyere ya aka ya nyere gị aka ndị nna nna anyị ga-echichi gị ọbama ọ bụ na ịmara ihe na-eme ka Jesu Kristi meele ya ebe ajọ nnụnụ ana na-ebe nwa okolobịa ajọ nnụnụ ana na-ebe o ajọ nnụnụ ajayaya kedụ ire m ya ajọ nnụnụ ana na-ebe o ajọ nnụnụ ana na-ebe nwa okolobịa ajọ nnụnụ ana na-ebe hu na anụgo ayaya Fada ọgwụ ndị a kedu ka o si alụ ọrụ iche kedu ebe ọ na-alụ ka ọ bụ ọgwọ nnọọ ya o nwere ife ọ na-alụ iche ọ na-alụ ọrụ site n'okwe inwe okwe banyere ọlụ ọrụ dụka mara asị na okwe bụ nya kasịrị ne mana ife na-agbagwoju m anya bụ o ruru m anya na gị na-adụrọ na mma nke ụdị abụ nyanwụ egosizi gị ya abịa na mkpọrọgwụ mgbe ndị ọzọ na ife a na-alụ kezi ka isi malụzi ya anya mkpọrọgwụ na mkpa akwụkwọ ife anyị ji bụrụ ụkọchukwu anyị ji dị iche ụdị unu si nọdụ bụ na ụdị Chukwu si agwa anyị okwu abụrụ ka si agwa unu ọgwụ evulu m na-esi anakọtara m sibie na nlọ ka egosiri m egosiri m ya na nlọ mgbe na-esikwa n'ihe ọ na-alụrụ ndị mmadụ edi na-alụla kpọọ kedu ndị gosiri gị ma ọ bụ va gosiri gị pụtazi ụla n'ụtụtụ jee n'ọbịa vụsị ya ebe a gosi ọ ma na-alụ ovu abụ ọlụ ọ na-alụ ibe eji gosi m ya bụ ka mmalị ya ntetekwa ụla mmalị chadịsịkwa mma na ibe na-akpa m obi aṅụrị bụ na anyị enwegoro Fada nwekwuwe ọgwọ nnọọ ya maka na ibu ọgwụ nwa na-ede n'ude ibe ọ karịrị ma ọ bụ na ọ ga-gwa ụfọdụ ka na-ebugharị n'obodo maka obodo anyị enwe ibe a na ya karịrị Lili ebuemo ife mmelụ ezinụlọ ma chọrọ ịghọta alili ebuemo ewu n'ife mmelụ ezinụlọ ma chọrọ ịghọta ibelenu ife mmele ma ga-akwazi na awayo ibelenu ife mmele ma ga-ebezi na awayo alili egbuemo ife mmele ma ga-akwazi na awayo alili egbuemo ewo ife mmelụ ezinụlọ ma chọrọ ịghọta m Obinna ma dibelenu ife mmele ma ga-akwazi na awayo alili dibelenu ife mmele ma ga-ebezi na awayo ụka na omenala kedu onye bụ ụzọ wee azị m gwube ọgwa ndị omenala bụ ụzọ wee bịa onye bịalube mmadụ ya kedu ndị bụ ụzọ wee bịa adụmawọta kedu ife ọ bụ okene ige nkọta wolu ife na-abụrụ okwu mele okwu na-egwu igwe na-agbakili anyị maka ife elu juru afọ nukuru na ọmalịcha nwa Chukwu nna gozi meela anyị Fada anyị na-enwegodo anwụlị na omele ya ka ọ bụrụ Fada o were onyinye ịkpata ahịfịa wee na-agwọ ya n'ụlọ ụka wee nye ya nna ya ọkwụ na onyinye ịbụọ nwa amarakwa nke na-enye ya nso o nwere ihe nchọrọ ịjụ gị o nwere ihe nchọrọ okwu ikwuru ka jụọ gị ajụjụ nke anyị si na enyezili ya o ji eje akpata akwụkwọ wee na-agwọ ya kedu ndị nyere ya onyinye ahụ ama m nọ Chineke ịhụrụ akụkọ gị ịma ị na-agwụnye aka na-akọghịli maka na ịmarọ ịrụ ị na-akọghịli na ịma gezie ntị ka m gwa gị ebe onyinye anyị si maka na mmadụ nye gị ihe ikenere ya ọ na-agwa ada onye ahụ obi mma ebe onyinye ahụ si bụ na ọ na-agba anyị na mmee ọ nataluchi anyị ọ ihe anyị ji wee bịa ụwa nna m melie nna m mee ya o wee lu mụ
nwa m wee si na nke ọzọ ka ọ ga-eme gịnị mezie ama na-akpụ ya ọ ike ahụ na-edu anyị ji wee bịa ụwa duru ya tinyekwa na ime nke mgbọrọgwụ o jiri anyị eme ya ọ bụrụ ụka nyeli anya onye ji wee na-asị nke ọ bụ na onye na-eme nye mee nye ọfụma ma anọ ya na-eme mmadụ aza na-akpakoro ihe aza aba ịza aba ihe azakoro ịzakoro ọ bụrụ akpakoro onye na-eme ka ịghọta onye ma ga-eme imeji wee nwa anwụrị na nwa bụ fada ntị anyị na-akọ mmụọ ghọtara ya sọsọ ngwa bụ onye doro anya o doro mmụọ anya ife ma bụ na mmụọ bụ nde fada nne fada ka m bụ and onye ọbụla ga na-etu m nne fada ọ ife m bụ echuzugbo m a ga na-etu m nne fada and na-etu m ya na-enwe ezigbote anwụrị isi na-eme nwa anwụrị na ngwa amakwa o nwere ka ihe esi wee ghọta ihe emechaza nne mọda ihe ịzagata nne fada ihe abechaza nne mọda ahụ bụ nne fada unu ya acha ụcha unu acha ụcha unu ya eji eju na-eji ụcha unu acha n'ụcha ji oji mee na ofu ka m ṅụrị anụ m aṅụrị na ngwa m na-eme mgbọrọgwụ na mgbagwọ maka na mgbe ebe osi unu emekara nwere si n'ụka ka osi n'ụka na ebe onye anwụgo tupu ibute ya ebe a. Ana m eji ikike nyere dịka ụkọchukwu wee na-asị ka mmụọ gị nachite ebe ọbụla mmụọ gị gabara ana m akpụ ya nachite mmụọ wee nwere ike ọbụla n'ime gị ịbụ chi n'eluigwe ịbụ chi n'elu ụwa Ibu chi n'ebe niile ụwa sọpụrụ gị ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile ma Jizọs karịrị ya onye nwanyị bịa chịwa maka mmeri ya bụ oge nke ụmụ ọnụ ọrụ nwanne obi akọ anyị abụọkwa na ife agwọ mụrụ enwere ka odeto n'ogologo na nwee agụ ya adịrị ka agụ nne ya ị na-ekwu n'ihe agwọ mụrụ enwere ka ọ dị eto n'ogologo ọ bụrụ ebe m na-eje maka ikwu ya okwu otu ọhụ dịka ọnụ maka na ọmụmụrụ ya mba nụnụ ibe ọ na-emewe ibe o ji maka ya bịa ụwa ibe ndị nna nna anyị dobere ọ dị ya na mmee ọ dị ya na ọbala ọ ya na-agbanarịnwu mana o jebu nọọ ibe mmadụ ya wọnọ kata anara eme ya eme obe njiwezi na onye ekwerọ na mgbe onye ekwe na omenala o kwekarịa ndị kwere ekwe agwọ na-esizi ọgwụ agwọ na osikata ọgwụ gị da ọbịa mee ibe mee menarị anyị nwa na-emeli eme na-abụke n'ebe anyị ifuru ndị nwa baa na-ahụrụ ụzọ baa marọ ibe va na-eje
va mara ife na-eme va makwuru nke va na-eme nwerezie n'anya oge na-enwe ndị be anyị ji akwado alụsị va na-eti ya udu ndị amoosu ji eji izu va bụ ndị ụka etikwu nwerezie n'anya nke enwe ndị ụka ndị wetalive ụka bụ ewetalive ọzọ va na-echizi n'ọzọ ị na-anụkwala a na-agbazikwana ịgba akwụ na-eche enyi n'ime ụlọ ụka ma nke ijele mgbe na-asị ma kedụzi na ibe asị m na ibe si mba na ibe na-enye unu nsogbu na unu ekwerọ na unu achọghị igwe kịta na unu ekwekara ndị kwere ekwe ụfọdụ ile nwa m aghara agbanalị ya ọ na-azị Emmanuel ana m echekwa na ife fada nwanne m nwoke kwuru ezigbo okwu mana nke bụ eziokwu na m gwara ya nwee ndidi nsị agwụsị ya na nna m Obinna gee m ntị Obinna ihe ọbụla gbasalụ nwanne nwoke a na-akpọ fada ka na-akpụ ya gịnị anọkọtazikwana na ndụ gị gwa m ya n'ụlọ achọrọzi m ịnụ ya ị na-anụ ya na nwa gị nna gị ịgba m dị mbọ na-akọghịli ozugbo nọ na ọka gị mba na ịchọ ka unu na-akpa na-eme nke unu na-eme nsogbu adịrọ mana ịmana otu anyị si wee jụ nne ya ka mesikwu wee jụ gị ọ nwere ihe ọzọ dị ya na-abịa ewe n'iwe na amarọ m na ya bụ okwu ga-agba ya obi njọ ọ na-asị ka nkọtara ife mụ na nwanne m nwoke na-emefe ị mara akpa nkata a sị gị na-emefe na ị mara akpa nkata ka echiri nwanne ya fada ọ ya akpọlụkwuru uje ka echigbuo gị mọda mba ọ ya emechaa ka akpọlụgbuo onye nwe ya akpọzigbu uje echigbuo gị mọda na-akọsị m fada nwa nwansi ka ịmụ na mmiri chukwu arụ ada ọkwana ya ọ nọ n'ụlọ ọgwụ dọkịta na-akpọla anyị afọ ego anyị jiri ego anyị ji ya gbapụta ya anyị ji ekwe ego anyị enye dọkịta ka ebe o si eme ya ọkwa na onye ụlọ ọgbụgbọ onye ụlọ ọgbụgbọ ka nna ya bamba mechie anya n'ife a na-amụrụ ka esi eme ya bụ ọnwụ ka ebezina akwa na nwa m anwụrụ anwụ nwere m jiri ka m bịa mee ya ilugodu bulu ụzọ nwanye ji si elu ji unu esie n'iligodu nni ka ume dị wee na-enye ya ala daalụ nne fada daalụ chukwu ya agọzi gị ife ọzọ m na-alụrụ mbụ nne fada ọnwụ nke na-emezuru emezu na-emezu pancha ilu etinye na nke njeje ụlọ ọgwụ daalụ olujebe ụlọ ọgwụ esikpuna mba nya ka mụ na anyị ga-edizi okwu adụ m achọ ụdị omume akụnite biko nwa m kụnye ọ nne fada ka m bụ na onwe nke na-ezuru ezu emezuo eme ya ọlụ m ka ọ bụ ifugo ị na-esili ya mmiri ọkụ ji ala ụmụ ife ọrịla na ịkpụchasị aka ya ọfụma chacha iko afọ iji enye ya ma fili bọtụlụ o ji elili picha ọnụ ala ya ọ na-amị maka ọyinyi na-eme o ji anyụ agba agba o elu wele go kwụnyalụ foto fasi wee kwu elu kwa na-enebi ya anya ka o nte daalụ kenedebe ebe ọ ya ka njikọrọ ndị fada Tony, ¿qué es Fana más, mana más. Fana mana. Kedu si mgbe nke a mee? Ọtụtụ night vigil ka emesi night vigil ka ọnwụ. Ọbịa na ụzọ enu na ana ma na ibe ezigbo mmadụ a na-agbagharị ya agba ya mana nke bụ eziokwu kwadị na ya bụ na o nwere ife anyị ga-emenwu n'ọnọdụ gị n'ụwa nwere ife anyị ga-emenwu maka na ị na-anya bụ na ọ nọrọ nwanne m nwoke abụrụ na-aṅụ mmanya ịmalị ya